Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Onye chụwa anyị ya daa. Asị na akakaka ya ma anyị jijiji ya ma anyị. Asị na onye fly lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya nwụ. Asị na onye si na akwa ya ma champama ya bara nke ya. Asị m na anyị ga-azụ ka afịa ya ma ana ka afịa. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ daa na ya pụrụ anyị ome. Ọ ihe m kwuru. Asị m ebe bere ugobelu gosi ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkwukwa ya. Ise asị m onye si na ife anyị na-eme ama enwe isi si were isi onye atinye gị ihe anyị na-emenwe isi. Ise ana m akwụkwazị ụfọdụ isi ndị niile, ndị enyi m niile, ndị niile kụrụ mbamba na tempụl anyị ka anyị na-asị ka Chukwu Okike na ezumezu mmụọ niile anyị na-awala ọjị gọzie ha, mezuoro ha ọchịchị obi ha n'ụbọchị taa. Anyị na-agụkwazị ụfọdụ isi ndị dị iche iche ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-agụkwazị ụfọdụ isi ndị niile na-echebe ihu na East na-erotu Ugochi tubelu ọdịnala tempụl, na-ayọ ayịyọ na-aga ọfọ for 21 days. Asị nke ezumezu mmụọ niile na our ancestors ka emezuoro ihe niile wụ ọchịchị obi ha. Ise na-agụkwazị ụfọdụ ụzọ pụrụ nnukwu iche maka ndị enyi m ndị na-agba ha na-echa vidiyo anyị, ha esendekwa ya ka ndị ọzọ wee nweta ya bụ ozi ọma anyị jiri bịa. Asị na ebumnobi ha niile ga-eme bịa na mmezu. Ise abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo Ugochi tubelu Oraifite nwa Adama anyị na-agbụ alụ. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi maka na ana m na-ekwusi ike n'afọ abụ spiritual lab, na-akpapụ ogwu ọgba elu ana na mmadụ mara ebe mmiri si bido mabụ ya, ọ mara ebe ọ ya akwụsị. Ịghọtara ya? So na-agba afa mara ihe bụ nsogbu gị, mara ebe a ga-esinyere gị aka. Ọ bụrụ nke ị ga-achụ àjà ịchụ àjà, ọ bụrụ nke ị ga-ekpe ile ọma ikpe ile ọma, ọ bụrụ nke ị ga-eji onu dị mma waala ọjị, ife dị ọmụma ihe dị mma pụtazie ebe ọrụ ị kwesịrị ịlụ eme n'ọfụ mana afa ya ebu ụzọ. Ọ ihe anyị na-alụ wee na-asị na ọmaka ya eme ndị enyi anyị niile. Anyị na-alụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abịa n'ụbọchị tata ka nkọwa ihe ị kwesịrị ịma. Isiokwu nke ụbọchị tata bụ ịga ọfọ n'ọdịnala Igbo. Ndị ụka ọbịa na-akpọ ya ikpe ekpere. Ọhịa ka a na-akpọ ọjị. Ọjị ewu mkpụrụ osisi mana ọ nnukwu mkpụrụ osisi pụrụ iche. Yes, ọjị Igbo ka m na-ekwu maka ya, adịm ekwu maka gworo na ọjị Igbo. Den na-ekwukwazị okwu ejikwa m adịgetọ pepe wee bịa, a na-akpọ ose ọjị. Ndị Igbo na-atụ n'elu si na ose ọjị adịghị eji iji ifere. Mma akọwakwado ya etu ihe esi wee ji oche ose ọjị wee na-adụcha ahụ na ihe ose ọjị pụrụ ime, mana ihe mana ihe mmadụ amara ọkarịrị ya. Ị nwere ike inwe ose ọjị mana ị mara ihe ị nwere ike ije emegbu. Mana ka nkwụwagoro gị na-ewe ịgọ ọjị maọbụ ịgọ mmụọ maka ndị mmadụ onye ọdịnala sị na iwe onye na-agọ mmụọ. Yes, onye bụ Chukwu Okike abịa amaghị. Chukwu Okike abụ mmụọ ka ọ bụ. Mgbe anyị na-eje ụka ọbịa asị na onye bụ Chukwu, asị na Chukwu bụ mmụọ. Yes, Chukwu bụ mmụọ. Onye na-ekpere Chukwu asị na ọ na-agụ mmụọ, na ọ na-agọdoro mmụọ, onye abụ ịgọ mmụọ. So akpọghị onye ọgọ mmụọ isi so ịkpọnwe onye ọgọ mmụọ azasie gị ike maka na m na-agọdoro chi nke ukwuu. Ịghọtara ya? Dedụ gịnị ebe ịgọ ọnụ ịgọ ọfọ maọbụ ịgọ ọjị bụ nya ka ndị ụka ọbịa kpọrọ ekpere. Ka nkọwara gị ihe wụ ịgọ ọfọ maọbụ ịgọ ọjị. Bifo ndị ụka ọbịa abịa, ndị Igbo na-agọbụ ọjị na-agọbụ ọfọ bido na mgbe gboo. Our way of life n'ọdịnala Igbo. Na ka nkọwara gị ihe wụ ịgọ ọjị. Ịgọ ọfọ maọbụ ịgọ ọjị ekere ụzọ ịnọ. Nke mbụgoro na ọ bụrụ na iwe onye Igbo na-anụ olu ma ị na-echeta mgbe ndị okenye na-aga ọfọ, ị ga-anụ ihe ha ga-ekwu. Eweta ọjị asị Chukwu Okike
anyị ekene gị na o wetara ọjị wetara ndụ ọkwa eziokwu. Ekene Chukwu okike pụrụ ime ihe niile. Mgbe a na-ekere ihe ọwụ praises, ịghọtara ya, ọ ito Chukwu, ekene Chukwu okike abịa ma kene our ancestors, ndị egene na ndị mbụ, kene the forces of nature. Ọ ha bụ ihe a na-ebu ụzọ ekene na-eweta ọjị. Ewetazi ọjị ọgọcha ga-akenecha ha wee sị biko nụ gbaarụ na anyị bụ mmadụ, ebe ọ bụ na anyị si mejọ gbaarụ na anyị, etu ọ bụ na anyị si meta na ọ mmadụ ka anyị bụ, si gbaalụ oluelu si gbaarụ anyị gọcha nke ihe ọzọ ya afụ na onye gọrọ ọjị gọrọ ya aga ọbụ biko na ihe ọma ga-emere anyị na ndụ anyị ga-adị, maka na ndụ bụ isi akụ, na ndụ anyị ga-adị, na ndụ ụmụ anyị ga-adị, na ife ọma ga na-emere anyị, na ife ọma si na mba, na ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Ihe njikwuba okwu ahụ n'ụbọchị taa na o nwere ndị na-asị m kedu ka esi aga ọfọ. Onye ka m na-akọwala gị, ịga ọfọ nwere 4 branches. Yes, nke ịtọ bụ ịyọwazie etu o si wee dịrị gị, ị na-ekwubi okwu n'isi gị na ife ọma ga-emere gị, na ị ga-azụ ka afịa, na ịma ana ka afịa, na ị ga-ejere obodo n'ara obodo, ị na-ekwubizi okwu ọma n'isi gị, maka na ihe i kwuru n'ọnụ ka mmụọ na ịghọtara ya. Na akwụkwọ ndị ụka ọbịa, gaa gụọ akwụkwọ ndị ụka ọbịa ebe a sị Matthew 7:7 nọ sị gị yọọ na ị ga-ayọta, gị chọọ na ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. The principalities and powers and the forces of nature, they know your problem. Yes, mana ọgụnwa bụ maka na onye nsị na-akpa na-ebu ụzọ. Ọgụnwa bụ onye gara ekwupụta na etu o si wee dịrị m na ihe nchọ. N'usoro oyibo si na he who wears shoes know where he pinches him most. Ọgụnwa bụ onye ga na-ekwu na etu a bụ ebe ọ na-afụkarịcha ụfụ. So ọgụnwa na onwe ga na-aga ọfọ na-ekwubi okwu. Ọgụnwa ga-ekwu na ihe na-etu a na-eme na ndụ gị na ịchọghị ya. Ọgụnwa ga-ekwu na ihe na-eme na ịchọrọ ya, ịghọtara ya, ikwubi okwu. Ikwubicha okwu anwa kwuo ihe ọma niile ị chọrọ ka ọ na-eme na ndụ gị. Then ị gazie wee kwuzie okwu nkwubi okwu. Okwu nkwubi okwu ahụ ndị Igbo na-esi onye si anyị nwụọ onye were anazeli mmiri, ịghọtara ya. Ihe o simple means bụ na onye si anyị nwụọ onye nwụọ ka anyị jee akwụ ya. Ikwu eziokwu si na onye ọbụla si na nke anyị akwa ya ma acha na mpama ya bara nke ihe ọ pụta awụ na back to sender. Ihe ọbụjọ ọnwụ na iduru ọjọọ ọnwụ na mmadụ lolo anyị ya chigha azụ. Ọnya ka Psalmist David onye dere abụ ọma, ije gụọ abụ ọma 35 ọ sị ka ụzọ ha gbaa ọchịchịrị bụ ndị niile na-echere ya ajọ echiche. Yọtago ka nke a mee ndị ilie na-echere ya echiche ọnwụ ka ha daa, ka ụzọ ha gbaa ọchịchịrị, ka nke a mee ha, ka nke a mee ha. Jee gụọ akwụkwọ Sam. Ọ nkwubi okwu David. Ọ bụrụ iwu na ị ga-eje kwubi nke a David kwubiri, i nwere ike ọ mmadụ ka ewu jiri ọnụ kwubie maka na ịma etu o si akpa gị. Ọ nkwubi okwu ka ọ bụ. So kedu ka mmadụ ga-esi wee sị na omenala bụ ajọ ihe maka na ị na-aga ọfọ, mana David gọrọ ọfọ. Jee gụọ akwụkwọ Sam. Mgbe David gọrọ ọfọ Sam 21, si na Chineke bụ onye na-azụ ya dịka atụrụ, ihe ọma ya mewerie ka ị na-amị mkpụrụ, ọfọ ka ọ na-agọ. Maka na edeziri nke na akwụkwọ ndị ụka ọbịa, onye Igbo kwubisi okwu gọọ ọfọ, ọ bụrụ ihe ọjọọ. So onye na-ekwu nwanne na-aga ọfọ n'okwu ekwuru ekwu n'ọgwụ ya eju ọnụ kwubie. With our mouth we create. O nwere ụfọdụ ihe ga na-achọ ime ụbọchị nkọwa gbasara spirituality, si na ihe ọbụla na-eme na the material world na-ebu ụzọ take on form before ihe ọbụla na-eme na this gross material world, na obughị ụzọ mee na material world take on form. Emechacha na material world wee mee na this gross material world, ịghọtara ya. Mana mgbe ahụ ọ ka nọ na material world, ị nwere ike ikwubi okwu, ike adị n'okwu ọnụ gị, ihe ahụ atọ ọnụ around for good. Mana ihe ekwenyegoro na ike dị n'okwu ọnụ, maka na o nwere ihe ọbụla dị n'ụwa abụrụ okwu ọnụ. O yi esi n'okwu ọnụ ikwubie n'ọhịa ka ị chọrọ ime. So onye na-ekwu bụ nwanne na-aga ọfọ dịka onye Igbo. Ịgomicha ihe ndị chọrọ, ikwubisi okwu, ihe ndị chọrọ, ihe ndị rijetịrị, ndị ụka gbara back to sender. Before ndị ụka ọbịa, ndị Igbo na-agọbụ ọfọ.
so ọ bụrụ ndị ụka ọbịa lesịrị anyị ịga ọfọ ma ọ bụ ikpe ekpere ịghọtara ya ana ịgwagwana ka mmadụ sị na ekpere karịrị ịga ọfọ maka na ekpere akpọrọ ya preya n'olu ndị ụka ọbịa mana ndị ọdịnala akpọ ya ịga ọfọ mmadụ ikwubi okwu ihe ọ chọrọ maka a sị ga-ekwubere ya ekwube na ịga ọfọ ọ bụ nke nye the right meaning maka preya bụ arịrịọ so mana ịwọchi ya ịga ọfọ ịfụna onye nwa bụ nke zuru ezu ịya ayọ kwubi okwu so onye Igbo gị na-aga ọfọ na-ekwubi ihe ị chọrọ na ndụ gị na ịga ọfọ amaka na ọ bụrụ mmadụ ga-ekwuru ọnụ ọ ga-eji ọnụ kwupụta ọnụ onye ka akwụkwọ ndị ụka ọbịa 7 Matthew 7:7 sị gị yọọ na ị ga-ayọta ịghọtara ya. You ask yourself, the nature knows what you want. Mana ọgụ nwa ma onye ga-eji ọnụ wee kwupụta ikwuo nke abụrụ esi mba na ikwere maka onye gba nkịtị chi ya agba nkịtị ịghọtara ya. So onye abata ị ga-eji ọnụ wee na-ekwupụta positive things. Ịdakwa na-ewu ndị na-ekwu okwu si over ya dead body maka na mgbe ụfọdụ okwu mmadụ kwubiri na-esu ya ịghọtara ya. Ịdara ekwu ụdị okwu dị etu a, learn how to say positive things to your life, to yourself, to your children, to your family. Na-ekwu okwu nkwubi okwu na ihe ọma ga-eme ka abụghị ihe agbara ịghọta imechazie ya iwu anya bụ ọjị ịghọtazi anya bụ ọjị ahụ isi na ihe niile anyị na-ayọ n'aha Chukwu okike abịa ma ise. O nwere onye jụrụ m taa sendịelu meseji na-asị m kedu ka anyị esi na-aga ọfọ ya nwa amadi ọ bụrụ na ege onu m mmadụ ka anyị esi na-aga ọfọ na ị ga na-asị n'aha Chukwu okike abịa ma ise. Ndị ụka ọbịa ya asị n'aha Jizọs Kraịst mana nwanne kwuo n'aha Chukwu okike abịa ma ise ọbalụ. Nke ọzọ m chọrọ ịkụwa maka ya n'ụbọchị taata bụ ịbụrụ onye ihe na-esiri ike too much mana ijiri ego iji alụ ọrụ. Agwago m na ihe kwesịrị ime mana ihe njekwa ihe ahụ maka my new subscribers ndị ọma gị. Yes, gị nwa na-enye m anya, gị onye na-enye m anya ka m na-ekwu maka yes ibezi na arịrị. Agwa m ndị mmadụ my mission is actually to help people live better life. Ibezi na akwa ka onye enweghị olileanya, ibezi na akwa na ụwa nke gị egbome. Ọ asị onye kwechi ya ekwe isi na ụwa nke gị egbome, ị mara ụwa nke gị egbome, ụwa nke gị agwụgo na ọ bụrụ ndị Nsụka ịghọtara ya. Always says positive things in your life. So ihe mụ na onwe na-ekwu bụ iweta ose ọjị etu a, iweta ose ọjị ihe ị ga na-eme ọ bụrụ na ị nwere ego na ị nwere ọkwa ego eji agba afa mana ị nwee ego eji agba afọ ya akarịghị mma amatagoro ebe ya problem si. Ọ bụrụzie na ị nwere ego eji alụ ọrụ agwa gị ihe ị ga-eme ka ị wepụta ihe mana gee m ntị. Ihe nyocha meseji anyị si nye meseji atawo maka ndị na-akwa arịrị ndị ọ kọrọ ka onye ha ya ebite. Yes, ọ gụ maka na-ekwu maka ya. Ihe ị ga-eme bụ achọrọ m viewers all over the world to receive blessing from my today's message. Apply it, you will thank me later. It have worked for a lot of people and it will work for you. Mana you must accept. Ihe kweriri na ọ ga-eme na ndụ gị before ịsịkwa na ya own condition adịgo hopeless. Mba, ọ gị ekwu na condition gị dị hopeless or very hopeless. Ihe ị ga-eme bụ remember Ugochi tubelu na temple dị na east bụ ọwụwa anyanwụ ebe ike si flow, the fountain of grace. Ebe anyanwụ si achanite na ịpụta n'ilo ifu ebe anyanwụ si achanite n'ụtụtụ baa n'ime room gị, 4 corners of your room, one of the side face the east. All side ya ka ị ga na-efesi wee na-ekwubi okwu. Ihe ị ga na-eme wụ iruo iwere ose ọjị mkpụrụ ịnọ echefukwana imie. Ị na-asa ahụ n'ụtụtụ ma onye na-asa ahụ n'abalị, were ose ọjị mkpụrụ ịnọ wunye na bọket iji asa ahụ. Iwere mmiri kwụọ n'ahụ siri na-awụchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ, ụchụ nwoke gbalụ, ụchụ nwaanyị gbalụ, ụchụ ikwu gbalụ, ụchụ ibe gbalụ, ọnya ka ị na-awụchapụ taa. Iwerezie ncha iji asa ahụ saa ahụ ịsasịa ahụ mana eficha na ahụ ga-eficha. Hapụ mmiri anwa ka o ji ọkụ n'ahụ, nwere ike ihirekwa akwa gị. Nke a ofu. Nke ịbụa, agwụgwọ m na ọ bụrụ na ị enwe ike ime ka an altar
in the east n'ime room gị better. Mana ọ bụrụ na ị nwere ike chekwa ihe na east, were ose ọjị mkpụrụ ịnọ gbunye n'ọnụ gị, igbunye ya n'ọnụ wee kwubie okwu na ose ọjị adịghị eji ifele, kwubie okwu ị chọrọ ka ọ na-eme na ndụ gị. Ikwucha ya pụta na okwu windo ma ọdọ kpụpụ ya pụa 4 times, represent na afịa na ụbọchị na anọ. Mgbe ị ghara ekwu okwu, ị ghara ekwubi okwu ihe ọma ị chọrọ ka o mee na ndụ gị. Mana echefukwana ihe mmụọ niile gị na ha so si ha gbaghara na amaghị eme gị na ijeghere ụzọ eri mgbe mana ichighatago ha anabataghị dịka nwatakịrị nara akụ nna ya n'iyi. Ịpọsịbụl nwee prayer point dee na akwụkwọ, ọ bụrụ ụzọ ihe na ma ọ bụ ịtọ dị gị mkpa, debe na ya altar. Then nwee time mee for 21 days, you will give testimony. Nwee time iji abịa aga ọfọ. Ọ bụ na 6 in the morning, 6 a.m. 6 a.m. abịakwa na mo nwere ike tifonu na alarm. Isi a na-ebịakwa n'ọkwa ihe na-etu a ka ị na-ayọ. Ịyọcha akwụbicha okwu, ijewe ebe ị na-ejewe business gị. Echikwa ịbịakwa the same time 6 o'clock, mee for 21 days. You must surely give testimony. You have worked for others and it will work for you. Unless you jiri ezigbo obi. Nke ofu. Ị na-eme ihe a na-agwa gị na-ekwubi okwu for that 21 days, nwee 2 prayer point or 3. Ya nwe ụzọ ihe na-abụ ma ọ bụ ịtọ ibu n'obi. Ya karịa. After that 21 days, ị ga-afụ na ofu ma ọ bụ ịbụa n'ime ihe ndị ị yọrọ ga-emere gị. The next month, carry over na onwe nke kafe ọnụ. Nwekwa ihe ọfụ ya add ya. Mekwe for 21 days. Ihe ị na-eme ewu ka ha nye gị ego ka ị wee rụọ ọrụ dị n'ụzọ gị. Mana imekwa ihe a ngwara gị abụrụ onye abụ chukwa mmụọ dị n'ụzọ gị. Nọọ ka ha mekọpa ka ha mere gị ebere ka ụzọ gị meghetu ka ị nweta ego wee rụọ ihe dị n'ụzọ gị. Maka na o nwere mmụọ so gị na-achọ ihe mme n'aka gị, nwee mmụọ so gị na-achọ ihe ọnụ na-eri. Ihe ndị a ihe echukwa, nwee mmụọ onye na ngwurube nna gị nke a na-echukwazi echukwa. And mmụọ a na-echekwa ngwurube nna gị n'ihe ya na nna kwekọrịta. So ọ na-atụ anyị ihe n'aka. So ị ga-eburu ha ihe mme, nye ha ihe ọnụ na-eri ka ha wee nyekwa ihe ọnụ na-eri in multiple fold. So nke a na-agwa gị obi ihe ị ga-emegorịta, appease them. Ọgwa n'ilu ebe ị ga-enwetawo akwa ọkụkọ Igbo. I were akwa ọkụkọ Igbo wee zechi gị iwe. Akụwagoro m na etu ị ga-esi wee yuzu akwa ọkụkọ Igbo wee zechi gị iwe. Ihe ike iyuzukwa wee zee ndị ichie na ezumezu mmụọ niile na-eso gị iwe. Yuzukwa wee zee ndị mmiri iwe. That same method. Gaa chọọ my message ihe gbasara ka esi eze iwe mmụọ iwe. Imesịa ya, ị na-emekwa ebere a ngwara gị for 21 days. Believe in me, ị na-aga ọfọ for 21 days, you will start seeing that things will start changing for you for good. Favor will start coming. Open doors will start. But echefukwana mgbe ihe ọma bido mebere gị ka ị jụọ ese wee chụkwa ụmụ mmụọ niile nọ n'ụzọ gị ka ị wepụta ihe. Ọnwa ajụjụ maọbụ ihe ịghọtara n'ikuzi nkụzi taa, maọbụ ihe maọbụ ihe na-agbanwe n'ọdịnala Igbo, send me message. Ugochi tubelu Oraifite. Ihe send me message na WhatsApp 0805 78 672. Ugochi tubelu. Udo dịrị unu. Ya gazienụ n'ọfọ.